ndị be anyị mma mma na onwe ihe nchọ ngosi unu na-ene anya ka unu fịa unu fụrụ ụgbọala niile ekwucha ebe a chee ka m were tie ọ bụ ambulance London ambulance ọkwa unu fụrụ ihe akwụ na-eche standby ọ bụ ọkwasa ebe a ka ọ nọ ebe niile ogbe niile ọ nọ ebe niile na-eche arụrụ yara gị maọbụ isi ọwụwa ijos dai ya 911 ma 111 igwafe adreesị gị 1 second ba abịaga ebe ahụ o nwere n'ebe anyị arụ adịrọ onye ọcha nya bụ ọ bụ good neighbor anyị bịa ebe a ka anyị netie maka abịago bulie ịfụkwa ihe na-eme nwekwa ọdụdụ ọ nọbie ọ dịka ọ dị bọọdụ obido kpọba si na mkpụrụ obi na onwe ka o si egbu na onwe ka o si egbu ozugbo ọkpọ nekwe ndị nwa enye kwụsa nekwe ndị nwa kafa na-akụziri ya aka n'ọnụ ụzọ o wee pụta o wee sifa ha n'ihe ha dịcha akwa no serious like that fasi anya baa moto a na-akpọfa ndị gịnị paramedic a na-agụkwa ya n'akwụkwọ ihe asokwa na healthcare professionals nya bụ anyị abịaghị inetinye ndị be anyị ọ bụ ya bụ n'obodo oyibo a maka arụ yaba gị ịma nkwụ ụgwọ ịghọta ndị be anyị ọsọ gị na ọnwa ịtọ ọnwa ịnọ ọnwa ise ọnwa isii ịma nkwụ ụgwọ ọsọ gị mụọ nwa ọsọ gị ọya niile dị isi pụta ụwa ọ dịrọ kaba anyị a na-abụ ibi gaa ụlọ ọgwụ ilu asị gị depozit ijikwa ego gị asị gị biko anyị abụrụ fada krismas faya arapụkwa gị nwunyu anya ịghọtago ego onye ịnaba ije ṅụba ọgwụ igbo nya bụ ndị na-achọ ibi obodo oyibo unu ga-ejisi ike ọkpụkpụ aka mmiri unu pụta obodo dị mma unu afụ gị ebe a bụ London ambulance ya mma egosikwa unu ndị niile kwu ebe ọbụla ogbe niile ọ na-adị ebe ahụ ifuru ụlọ ọgwụ fa imekwere na-ebute gị ozugbo ebute gị ifuru ya ụlọ ọgwụ gbaa gburugburu ebe a kịta ebulu gị emergency pịa gwụ ụmụaka niile m mụrụ n'obodo oyibo akwụnụrụ m tenkobo kọpọ sisi afọ akwụnụrụ m peni ma mbọsị ị ga-anọchicha na mụọ nwa na 1 week 2 weeks mee ma operation mee ma major operation ndị a ịma nkwute nkobo sisi peni afọ enwe insurance ụfọdụ ị na-akwụ ụgwọ ya ihe dịka 100 pounds every month ịkwụ ụgwọ ya arụ yaba gị ije ụlọ ọgwụ and inwe low income gọọmenti bịa enyeghachigị ego ahụ ịkwụ na insurance mana ọ bụrụ na ị nwee high income ị na-akwụ insurance gị ifugo ka obodo si wee dị mma karịa nnufuli ya bụ a na-agwa unu gbapụta obodo oyibo ndị ụfọdụ agba ụkwụ n'ala iji obodo oyibo iji si ike pụta mmiri dị ọkụ dị ịghọtago health care dị onye nwụrụ anwụ ọ bụ ọnwụ chie gbulie o nwere onye gbulie anaghị achọ onye gburu mmadụ na be anyị onye nwa achọba onye gbulie ọya dị iche iche na-aya ndị ọcha ma kansa ma heart attack ma kidney ma ọkwa ifuru ma kidney o mebe onye ahụ ada atụkọla onye ahụ ego ọ bịaba ụlọ ọgwụ ọ nọrọ na waiting list ifu ndị ọcha abịa donate elie ya bụ ndị be anyị ọ bụ ya ka m si ka m gosi unu ifuru ya ịbịaba ịgụ akwụkwọ ịgụọ ihe dị na shortage occupational list ịgụcha anyị nweta ọrụ ifuru ebe a ifuru ihe edegasịrị ebe a ifuru ya medical photography ifugie dental institute ọ bụ ya ndị be anyị ngwa ka emesịa ka ọ dị na mgbe ọzọ